na-ekwu okwu ya wụ egwu dị na nwoke na nwaanyị ịnọ na mmekọrịta maka na egwu dị ya ihe ọjọọ dị ya ka ihe nwere ikwu bahie nka maka ama nwe ihe ọma dị ya no ama mba dịka m na-agwa gị nwa ọma ebe ọbụ na omegbulu onwe ya nọ okwugbulu onwe ya nọkwazi na nya ya n'ihe gbasakwalụ nnu ijeje kwalụkwanakwulu nwa ikolobịa ma ọ dị mkpa a na-ama nwaanyị nsogbu mbụ dịkwana m ka na-enweta na nya ya wụ ịbịa n'anya n'ọnụ oyibo goda bifo nkwenye na Igbo future marriage nwa ọ na-eputu ya at risk nwaanyị m di na nwunye nwa a na-enebe anya si awa dị mma abacha ikwu onye ji ọ ya bịa ọnọdụ ya edobe nya ya ma dị mma enwere ike masị anụzi na anụ ụfọdụ oli anụ emechaa ọ gbasaa gbọ ọdụlọgo ka osonu ka ihe jọgburu onwe ya maka na ana m ajụ m n'onwe m na ọnụ ụmụ nwaanyị ụfọdụ enwe ugwu ka ị ga-eburu ngwongwo gị gaa na nke nwoke ga biri ụfọdụ nwere ike si ebe ha si na ha chọtara ọrụ ị ga-achọta ọrụ chọrọ ụlọ ị ga-abịakwu nwoke ọzọ dị ka ibi agwụrụ nnọọ na ọ ga-eme mmekọrịta nwoke na nwaanyị mana ụdịrị mmekọrịta anyị na-ekwu onwe anyị awụzi na ụmụazị ọ ga-eme nnọọ abalị kwa mbọsị akpa gị aka ebe na-echọ ị gakwa na-ekwu okwu maka na inwe onwe ihe ọzọ ị ga-eme ihe ị ga-emewo ya bụ nwoke mgbe ọbụla ọ sị na ọ na-aga ya onye na-alụbeghị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa unu kwanyekwanụ n'onwe ọkwọnụ ịmakwa ụdị ikwulu bọị jele nwaanyị ịmakwa ụdị ikwulu nke awụfụ si elu kwa abalị onye mmadụ abụ ibie sham sisi ka n'olue na ọmụme ịmakwa na ụdị ya ka ọ ya ememe o nwezi ka ọ ya ememe lue ọnwụ na ndị nwa ikolobịa ndị a na-agba mọzụrụ enwere ike eneghe anya ojide nke nwata nwaanyị ọnyanya ka anyala ịnyịnya ibu ọnyanya ka anyala họs echizi o mechaa unu na-aba anụ pụrụ onwe unu ifuzie na ingredients mama niile nọ n'ime nwatakịrị nwaanyị nke nwa ikolobịa nke mbụ ọkwa na kwulubie aṅụkọchịchagwo mama nium ingredients nwata nwaanyị awụlụzie chafa akpagali ọwụlụ achọzi onye ọ na-anwụ n'aka ya mmadụ nkịtị ebubegali nkịtị na-abụ ịghọta ọzọ dị ka ibi ọ na-akpatakwa m na ọ na-akpata ọ dịkwa m ka ọ na-akpata nke ịtụ ime na-enwe isi na ọdụ maka na unu na ozi ebe onwe mgbe ha ji anọkọta ozizi ya ka ha alụọla di na nwunye ime ọ na-adị ị na-atụzi ime mkpuke ka o nwezi ihe eji ya eme o nwere ike ime nwaanyị atụta ime mkpuke ime mkpuke ka a na-akpị ya ka ime gịnị ka a na-akpọ o si n'onu ịmụ Igbo na-asụ n'onu o nwere ndị na-akpụ ya ime ọkwa nwee ndị na-akpụ ime mkpuke ma ime ọkwa nwa na-ekwu okwu mana n'anya nke mụlị ịma akwụkwọ nsọ emekwugosi onye amụrụ ya mụọ ibie mana onye amụrụ ọmụ ibie wazisi kemgbe mụ na gị nọ na ya bụ ihe emume kemgbe anyị nọwala na ihe emume afụ nọrọ m ebe ị kpọrọ akwụkwọ nsọ na ichegharịala ọwụlọ mgbe chegaligwe ịnụlọ mgbe nsị gị si na-akọwa m ikwuo nwatakịrị nwoke iche oku nwatakịrị na-eto n'egwu nke onye nwaanyị ana m epieghalena n'akwụkwọ nsọ nne m ụdị ikwulufu o sikwọ na onye ịma elu eli n'ife nwata nwaanyị kwalụ ma ọnwa ikolobịa na-ama nwaanyị ọ na-adịkwa nke osi n'aka ndị nne na nna ka o si n'aka ndị nne na nna nne na nna n'ọrụ onwe ha ka a sị na nwa agbọghọbịa bịara ebe ọ na-arụ ọrụ osi na ka a sị na ọ nọ n'Enugu osi n'Enugu bata na Lagos ka ihe na-akọwa nne ya na nna ya ọ ga na-ajụ ya nne ka ebe ị nọ onwe ihe ha ji amajụ ijele na nne anya na mmeli njikwa ụdị a ịmafụ onwe na ebe kwuru n'akwụkwọ nsọ si ịzụa nwatakịrị na ụdị ọya eto ya eme oto na ọma alapụ ya bụ ụzọ unu solu n'oyibo si onwere ka esi kwu si train up a child in the way he should grow and when he is old or even older he will never depart from the way wee wụli ya wụ na ụdị afụ enegwu ama na men o ji dabawalụ mụ na gị na-abụ itolu n'egwu nke onye nwe anyị mgbe mbụ dịka isi esi mgbe mbụ ka nka nọ na egwu nke onye nwe anyị amalanụ m enwere ike ọwụ na ị nọ na ego ịma ego dị na ụmụazị jide aka n'osisi luwe na okenye na-enye anya ka ọ makudo osisi amakudo ego hapụ aka n'osisi dana onye nyere m ya bụ nwoke ka mụ na-anọrọ n'ahịa emume biko nụ nna gị na ihe nke na-asakwanụ m etu mba na ana m ekwuli gị ekwuli ị na-ekweli m gị na-esi m na m nọ na mmụọ nsọ mgbe mbụ na ọwa uzikwa ugbu a ka ihe na-akọwa gwa ha na m ka na-eje ụka m na-eje ụka m na-ejesi ụka iche ike ngwa ọ sị na ya ka nọ n'ime mmụọ nsọ nọ na mmụọ nsọ ka isi agwakwa gị gboo nkwanakwu a ọ na-esikwa na ọkwa ata ike nyụrụ ahụrụ eke isi ọkpọ ata ike ụta ịghọtagwo wụ na elu anyị nwawo ndị amụrụ amụ anyị ya ama nne na nna anyị
ịmazi na ụdị ndụ a na-ekwu isi kwanakwulu o nwere nne na nna bikwala nya bụ ndụ ife agwọ mụrụ agha na ịtọ n'ogologo ọ na-esi n'agbụrụ n'ife gịnị ka ị na-ekwu ife agwọ mụrụ aghara ito ogologo ọnwụ na eneghị anya nne na nna gị wuo na onwe kafa si pịa ụmụ ndụ pịom pịom ndị a ehe na-etele ụgbọ etele ogologo nwatakịrị nwa agbọghọ bụ ihe eji na gị nne gị nwa eyi nne oyi nna oyi eyi landlord ka oyi eyi ichoku ọ na ijele nwaanyị ka oyi eyi gbọ amanụ mụ na gị mụọ nwa ke etu mmụọ nwa ga-adị n'biko maka na aga m achọ ka o yie m ọ mụ ka ọ ga-eyi nna hapụgodi nke a maka na ama m na uche gị dị na ya bụ isiokwu hapụgodi